Sawilike, awogena makwanye, kama gadala Jesus, oje kuliye melu. Awilike, awogena makwanye, kama gadala Jesus, oje kuliye melu. Awilike, awilike, awilike mondeni mo awilike, awilike umaki mo awilike. Asa wike melo wa abosu madrola, asa wike kama kemne makola, asa wike melo wa makemne makola. Awilike, awogena makwanye, kama gadala Jesus, oje kuliye melu. Awilike, awogena miye, kama gadala Jesus, oje kuliye melu. Jordan Jesus, Jesus, oje kuliye melu. Owena na mo braba, owena mamu werego, owena katamana, owena ngora akwụkwọ. Ojiaka ba chimbe, eferishi ibie. Ega chira yi ne bela lawo. Ani ti chapani, yala de ba yi jaya ga de God one. I got the God one, I check the and I make a Starku Sports Club. Starku Sports Club. Walk on mama with the founder. Number one. Our president, double chairman, Franklin Iyangwara. Only shining as Starku Sports Club. Sugar. Yellow Telechuku Puno Wilike. Our way ego, Godon Lisa. Yellow Lisa Puno Wilike. So Wilike, a woman of Mabania, Kamagadala Jesus, Kamagadala Jesus, Jordan Jesus here, Oye Kerowa, Ekelende. Our chairman. Felicity, chairman. I have some good chance. I am going to share it. Association. I am a one issue. So we come, then you know, I'm on a neighbor. Let go, market, but I like this also. When you shine, I have some been Secretaries Association. I had to be set on our phone. Allah. Yeah, money. Yeah. Stanley broke it down. Stanley broke it down.
ọ bụghị na maka ihe kama gadala Jizọs ka o ji ebulie m elu dede ọ bụghị n'ike ọ bụghị na mmehie kama gadala Jizọs ka o ji ebulie m elu ọ bụghị n'ike m ọ bụghị na maka ihe kama nyọrọ m Jizọs ka o ji ebulie m elu lekwu ọ bụghị n'ike ọ bụghị na mmehie kama gadala Jizọs ka o ji ebulie m elu Jésù lè jèrè Jésù lè jèrè Jébà nílé ṣàgbọ̀ yìí Jébà náà yẹ̀rẹ̀ bá mi mẹ́lẹ́ Jébà nílé ṣàgbọ̀ Jébà nílé bá mi mẹ́lẹ́. No, say it like this, say it like this. My head dey go. Jébà nílé ṣàgbọ̀ yìí Jébà náà sákùsù gbàgbẹ́lá o. Jébà nílé ṣàgbọ̀ Jébà náà sákùsù gbàgbẹ́lá o. Jébà nílé ṣàgbọ̀ yìí Jébà náà sákùsù gbàgbẹ́lá o. Jébà nílé ṣàgbọ̀ Jébà sákùsù gbàgbẹ́lá o. Ọlọ́pàá ní ìṣàlẹ̀ Frankini ni ìyá bàrà rẹ̀. AKA Adéwọ́nẹ́ Ẹ̀sẹ̀lẹ̀sì. Kílà lọ́lọ́ Chinyere Begeze. Frankini ni ìyá bàrà kílà lọ́lọ́ ọmọ rẹ̀ Chinyere Begeze. Charles Rachel. Ọlọ́pàá ní Gerard Ọ̀hánzìríkè. Ìjìnìyà. Ọlọ́pàá ní. Ejis connection. Okechukwu. Brother. Jasi ihe jere. Yes, man. Nkume Jos anọ m nso. Ọlọ́pàá ní crazy nwanne m abịara. Nkume Jos. Yes, man. O si na Chukwu adị mma. Prophet. David nne m. Nílé ṣàgbọ̀gbọ̀ yìí, yẹ́bà náà sákùsù ṣàgbọ̀gbọ̀ náà yìí. Jébà nílé ṣàgbọ̀ Ṣàbàràǹkì. Yẹ́bà nílé ṣàgbọ̀gbọ̀ yìí, yẹ́bà náà sákùsù ṣàgbọ̀gbọ̀ náà yìí. Jébà nílé ṣàgbọ̀ Jébà nílé ṣàgbọ̀. Ọlọ́gbà àṣìwọ̀ ọ̀sẹ̀ ẹ̀ká yẹn dá. Ọlọ́gbà àṣẹ àgbọ̀gbọ̀ ọ̀sẹ̀ ẹ̀ká yẹn dá ẹ̀yẹ. Ọlọ́gbà àṣẹ àgbọ̀gbọ̀ ọ̀sẹ̀ ẹ̀ká àkùnrin lọ́wọ́. Yé kára náà sákùsù ṣàgbọ̀gbọ̀ náà yìí. Jébà nílé ṣàgbọ̀ Jébà nílé ṣàgbọ̀. Ọlọ́run ní Thomas, nyere ba memene. Echimaka Thomas na nyere ba memene. Arande Thomas na nyere ba memene ala. Yeba ndị na-eji akwụkwọ ekerezi. Yeba na nyere ba memene ekerezi. Jébà nílé ṣàgbọ̀ Jébà nílé bá mi Akwụkwọ status spot. Ụwa nọ n'akwụkwọ. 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 What is the present? Onye nkuzi Franklin ya gwara. Arewa
nílé ṣàkóso. Jẹ́gbà náà yẹ ìbá bẹ̀rẹ̀. Jẹ́gbà nílé ṣàkóso. Jẹ́gbà ìbá bẹ̀rẹ̀. Jẹ́gbà nílé ṣàkóso. Jẹ́gbà náà yẹ ìbá bẹ̀rẹ̀ lálá. Jẹ́gbà nílé ṣàkóso. Jẹ́gbà ìbá bẹ̀rẹ̀. Tabarangi. East and Ria,
olúwọlé ẹbí ló pé ikọ̀ tìlẹ̀ báyabáyá. Ẹbí ló pé ikọ̀ tìlẹ̀ bàbá. Kékeré kẹ́ntì. Lẹ́yìn òkú ọ̀sẹ̀ gẹ́gẹ́. Kékeré sọ́jà o. After all, okay, we let you out. Okay, I don't hear. Ọmọdé. Kékeré kẹ́ntì o. Ọ̀sẹ̀ gẹ́gẹ́. Kékeré sọ́jà o. Fẹ́ẹ̀ wọ́n náà. Yes, sir. Alhaji Bisa. Chamber House Association, Yoyo. Alhaji with the ways, after you na you. Kékeré sọ́jà o. Mercy money. Ọkọ̀rọ̀ àkọ́kọ́ tó yẹ ìṣúná. Òṣèlú àbájú ìwé wọn nà mú. Èsè ní ṣì dìbò. Oyè mbọ. Èsì máa wà ní wíkẹ́ jù. Sánsẹ̀. Ewèrè kúlọ̀ wọ́n kọ́ ya. Nwanne mmadụ. Dádì ewèrè kọ́ ya wọ́n kúlọ̀. Anụ a na-akpọ kọ́ ya. Ọ sị ya anaghị eriju afọ. Ya na-awa ake. Ọkọ ihe a na-agara onwe ya. Ihe a na-esi na nkwụ. Ya bere na nkwụ. Chide na nkwụ ọhụrụ. Ya bere na ọjị. Chide na ọjị nwaba. Ya bụ ilu ube. Kenti. Gara ha yi anụgo na ntị. Kékeré sọ́jà o. Akụkọ nọ na-akọrọ unu. Ọkụ nwa mama erubere m achọghị m ikwu obodo a. I will come back. Because e nwere ndị egwu dị ya nwanne na Star Cruise ya. Ọ kwado nwa ọhụrụ Star Cruise. Ọ bụ na m chikiri ihe bụ mfụma na ọ ga-adị ka obodo ochie dị. Na ndị akwụkwọ 10 minutes or 5 minutes na ndị ọrụ ezi na agriculture aga mana ọ bụghị ka ọhụrụ ya. Kenti. Ụdakara ya nwanyị ọma ka ọ nọbụ na ntị. Alright, take your place from Omezebuchi. Ladies and gentlemen, I want to welcome one of the best acts on stage in the person of Iwayachi Ibo.